breast ironing. Ị nụtụla maka ịpịatu ala nwaanyị mbụ? Ị nụtụla maka ịpịatu ala nwaanyị mbụ, breast ironing? Ngwa ka nkọwalụ gị. Omenala a pụtara ịpịatu ala ụmụaka ndị nwaanyị ndị ala ha ka na-eto eto ọhụụ. A na-eji okwute dị ọkụ maọbụkwanụ mma dị ọkụ ede n'ala nwata nwaanyị iji wee kwụsị ya ito eto maọbụ mekwanụ ka ọ daa ada. Mgbe ụfọdụkwana a na-eke akwa n'obi nwata nwaanyị ahụ iji wee pịatuo ala ahụ nke ka na-eru ọnwa ole na ole. Mgbe a ga na-eme gị ihe a ekwesịghị ibe akwa, maka na ibe akwa ịma na iwetanala ezinụlọ gị mkparị maọbụ mmegbu. Ị kwesịghị ibe akwa mgbe a na-eme gị nke a, maka na ibe akwa ịma na iwetanala ezinụlọ gị mkparị maọbụ mmegbu. O nwekwanụrụ ndị na-ekwu na ọ bụ nne ha maọbụ nne nne ha na-eme ha ụdị ihe a. Na mpaghara ọdịda anyanwụ Afrịka ebe omenala si wee malite, ha kwenyere na ụdị ihe a ga-eme ka anya nwoke pụọ n'alụ nwata nwaanyị ahụ ka na-epupụta ala ya epupụta. Ọ nkwenye ha. Ọnya mere ha ji wee na-ekekpa ala maọbụ kwụọ okwute n'ọkụ maọbụ mma n'ọkụ iji wee pịatuo ala nwaanyị ka na-etonite etonite ka anya nwoke wee pụọ n'ahụ ụmụaka ndị nwaanyị. Ọ tụrụ gị n'anya? Ọ tụkwara m n'anya mụ onwe m. Ka emesịa.